You guys are Daily doctor, traditional ruler, not native doctor, medical doctor. One new brand has to share one year as a blood brother. People have action Nigeria. Igwe ejima aha ndị mụ na ha ihe bịa maka ịwụ part of the kingdom were ekele were asị ndị anyị na ha yiri anyị igwe m na-asị uru uru eke tụọ na-eso ọkọ ya na lọọlụ ama ekelekwa o nwere igwe ezigbo oyi m Ikwu ezigbo oyi m mfụ mana ọ dị ka ọ na ọ mara pịpa nkuli ka m legharịrị anya wee fịa oyi m gbogbo a na-ekele ọnọdụ stakeholder maka mkpọrọ aha na ofu former chairman, the councillors, the administrators, former and present. And then respectfully, thank you, my brother, for coming. I choose you can or you know, or willing to marry or you can go on consonant one. Oh, sure. So, because I can have Honorable Commissioner, Chairman of I can let us make an awaken the governor of Enugu State. Mayor,
ga-ekete ezigbo ife. Ise. Onye nwoke ụbọchị. Anyị Gara anyị ọma. ọ ga-eyere anyị ife ọma. Oyoma. Oyoma. Afọdụ nsọ. Wee sị na anụ ahụ ebuwa ji ebu mana ọ bụghị ịwa awa. Mụwa ga na-ebu ya. Mụ ebuwa nkịtụ ka m na-ebu ebu. Mụ ebu ya na mbụ. Ise. N'akụkọ n'aka oge nkwọ. Ebu ya na eke. Eke emezie. Eke ketara ihe ọma. N'akụkọ n'aka. Ebu ya n'oyo. Oyo ga-asọ oge ọgwụ. Orie ebe niile oge ọ dị n'afọ. Ebu ya n'afọ. Ebu ya n'afọ. Afọ ugbo ọba anyị na ya. Afọ mmadụ zụwakwa. Afọma anọdụ n'ala Igbo eji wee mara ife Igbo ji wee n'ihe. Eke orio afọ nkwọ. Ebuwa amaghị aka. Nwa m okoro nkwụ tupu ka m mụrụ. Ekwani o. Ebu ya igwe akwakwa n'uche. Igwe akwakwa n'uche ọrụ na-aga. Ọrụ na-aga. Ọ bụrụ na ọ dị onye ọbụla onye igwe. Ọ ga-adịrị anyị mma. Ụmụ nwaanyị nọ n'ogiri Igbo niile ga-anụ ndị On that purpose, thank you, Colonel Ibaka. You will organize that. You will do I'm handing over the mic to Mr. Chairman. It's your duty. Igwe Aduchie is second. Rojiri Baba before now prize he got our lady Oba. Big community. Igwe get the successful. Igwe Oliver Okefi. Igwe Aduchie is second. Igwe Irekereki. Igwe Irekereki. So I appointed before I appointed the